bụrụ na nwaanyị nwere ike ichekwata ụlọ ọfụma zụọ ụmụ nede dị anya zụọ afịa ga-eduzebe ero na nwaanyị nwere ike isi n'ọchịchị. Afa m bụ Chief Mrs. Kate Anọlue Adajelu Mbatulugo. Awụkwanụ m mayor ndị Enfield. Nke a bụ ugboro na-abụọ na-eme ya. Ya bụ ọ na-enye m obi aṅụrị na nsi na nka obere na nka ma ọ bụ ụmụ m ha sị from Nanka to London and the council. Mmasịrị oge na onwere chalenji dị anọ etinye m obi m na ama na m ga-emenwu ya bụ mụa akwado si na mebe nwoke mebe nwaanyị akwado m akwana chi ịzọ ya bụ ihe ọkwa azọrọ m ya zọsie m ike ma nke ịbụ anọ m ike tụrụ m anya maka na nke ịbụ anọ bụ famasist m bịa kene ka m were ọkwa anọ na nke m lụrụ alụ na fa n'ọsọparị nne wee tinyekwa akwụkwọ adị mmadụ iri nọ na ise ya 40 nọ na isii ya 46 n'ime 30 tụnyere m akwụkwọ so nwe mara na mba ndị a chọrọ m. Ebido maka ịgụ akwụkwọ aga m asị ka m lota papa m n'ihi na anyị dị ịsaa n'ime ịsaa ahụ anyị dị ụmụ nwaanyị na-abụ ndị enyi ya sị ịzụsịa nwaanyị ọnụrụ di jewalụ ego niile ahụ abụrụ ife na n'iyi. Nna m wee sịba mba na ọ bụrụ na ya zụsịa ya bụ nwaanyị ya zụsịa anya ọnụ adị ogo na di ya chọrọ ka ọ lụọ ọrụ na ụmụ ya ga-eje akwụkwọ ọkwanye na papa m asị mba na ihe agụ ya akwụkwọ. O nwere inu a na-asị ịzụ ofu nwoke ka ịzụ ma ịzụ ofu nwaanyị ime anya ịzụ ọnwụ ụwa niile. Ya bụ ọ na-adị mkpa ọ bụrụ na ndị be anyị ga-enwe ike n'ike ndị anya n'elu nwaanyị obere nsọpụrụ. Kedu ife aka bụ na olu na ọchịchị Edo bụ nwaanyị a na-ene anya na-ene steeti anyị dị 36 steeti n'ime steeti ahụ ofu bụrụ nwaanyị abụrụ gọvanọ ọ maka gịnị ọ bụ na fe lụrụ ogo ya ka ọ gịnị.